olukwenu ka ọ na-elu. God have mercy upon us. Eji m new business, new contract now, as you can see. So inetipu anya now, ụlọ anyị furu ebe n'ụwa kịta. Since 1997 ka m bido na-alụ ụlọ a. Ya bụ na Chineke emee n'ife alụchapụtago m ya. Ịghọtago? So na achọrọ m iwere ọsọ were ije wee lepụ ozugbo ka m jekwego a na ebe ọzọ wee lụkwa ya ụlọ. Ya bụ na ị na-anya fụ n'aka Chineke dị ya. Ewepụtara m obi m na ife niile wee lụọ ya bụ ụlọ. Ya bụ na achọrọ m ilie, ọ bụ ha na iji ego iwetara m ya ozugbo sọsọ 30 naira. Esa na iri na achọrọ m iledo ụlọ n'ụlọ m bụ ihe a. Ụlọ nke gị nwakwa. Ọ ga ihe a bụ ụlọ m bido since 1907 na-alụ n'okịta. Ọ gịnịkwa? Beware of God. Beware of God.